Igbo bụ Igbo ekene m unu ka echinya zele ebe ọ bụ na isi anụ unu anyị tata onye na-anụ ọnụ ya bụ nwa Bemie na-Abatete. Tata bụ afịa Afọ. Ndị Abatete be anyị ekene nụ na mbọsị Satọde gara aga bụ Eke ka ebe Abatete gụọ ọgụgụ arọba awam ji Abatete. Na taa bụ wee bụrụ Monde ụlọ Afọ. Anyị bụkwa Abatete na-alụ nne tata maka ndị nne ha anọrọzi. So n'okwu omenala Igbo a na-awasị ji alọ nne. Ekene m unu ka echinya zele. N'ụbọchị nke tata o nwere ihe pụrụ iche, nkụzi pụrụ iche anyị maka ya wee bịa taa. Ihe ọ pụtara bụ ịbụrụ onye Igbo ọbụla ị ga na-anụ ihe a na-ekwesị ịgba agụ ka agba agụ. Ị ga na-ajụ kedu ihe bụ ịgba agụ, ike mara ihe bụ ịgba agụ. Tata nkụziele gị ya na-akpọ ịgba agụ. N'ala Igbo mgbe gboo na-abụ ọ na-amụọ nwa nwoke ekutie n'obu jikọta ngwuru niile ahụ kpọọ ndị diabịa bụ ndị aka ọrụ ha bụ ịgba agụ. Abịa agba agụ jụọ ese isi ya bụ nwatakịrị mara ihe ọ ga-eme wee pụta ụwa, mara na onye a ga-echi ọzọ, mara na onye mee nke a, mara na onye nwere agwụ ebido n'ụbọchị ụtụtụ edozibere anya bụ ihe ọnya bụ ịgba agụ. Ya na ịgba agụ bụ ezigbo ihe dị mkpa n'ala Igbo, mana duto ọgbara ọkụ meziri na anya bụ ihe dozie ihe nara ana, mana ọ na-enye aka maka na agbara nwatakịrị agụ amalụ onye nọ ya ụwa, mara ebe o si bịa, mara ife ọ ga-abụ na o too, mara ụfọdụ ihe dị iche iche dị na ebe nya nwatakịrị. Site n'ịgba agụ a marụ maọbụ onye ihe ike dị n'ụzọ ya, onye nso na-eso, onye ihe dị anya na ha eme, ebido mgbọsị ụtụtụ dozibe anya bụ ihe. N'ala Igbo na ịgba agụ dị mma rinne na ndụ onye ọbụla bụ onye Igbo. Ndị ọma na-ege ntị ebe ọ bụ na isi esonye anyị ebe anyị nọ tata bụ n'eziokwu Igbo bụ Ndụ TV, ebe anyị na-akụzi maka ihe gbasara ọdịnala Igbo ma na-azụ. Echefukwala imetụla aka na share button, share ya ndị ọzọ ka nweta soro na-anụkwa ihe gbasara ọdịnala Igbo. Ọdịnala anyị rapụghị na ekene m unu ka echinya zele. Echefukwala ịdị na-emetụla aka na share button, tụsaa na-efolokwa anyị na handụ ka anyị nwee mmadụ maka na mmadụ ka eji aka.